ndị be anyị na-afụ kịta o nwere ike ilele anya mana ị ma aghọtasị ihe a na-eme ọ maka na arụ adị shọt ka o jidebe anyị amara ya ji biko ebe anyị nọ kịta anụnwa bụ anyị chọrọ ka anyị kụziere ndị mmadụ ma chetara ndị mmadụ ọ bụrụ ozi na ịnụgo na ọgụ na-ada bịa bụzi isiokwu n'ọzị ka ị nụzi na ọgụ na-ada gịnị na-emezi ị makwa na ihe eji enweta mmadụ bụ naanị agụrụ ka eji ejide ụwa tọnụọ ndị ya onye na-etigbu ni tọnụọ otigbubezia gị ya ka eji kpaa agụụ oti nwata n'ihu nne ya ekwuchakwuru okwu niile a adịghịkwa ka ndị mmadụ kakọtara ya nke ị na-agba ọsọ ihe na-eme n'obodo ṅaa ntị nke ị ka ga-agba ga-abụzi ị na-agbụ ya na-ajụ gịnị na-emezi ga-abụ nke a ga-abụzi ịpụta ịfụ nnebọ gị jụọ ya kere ife na-eme onwe ihe unu siri chaa agbaba ọsọ onwere ihe si chaa ṅaa ntị ọ tawa gị akpụ otu ọ na-ata akpụ kịta ihe a na-achọkwa ịba kịta anaghị abụ ọ bụrụ na ịba n'ugbo n'anya ị na-ezu otu ekucha hit ihe a bụ stand to sports maka na ọsọ ị ga-agba buru ibu ọ bazighị uru ịpụta isi anyị na-eme sports every Sunday anyị na-eme na Wednesday Thursday ọ baghị uru ọsọ ya agba buru ibu na ịgbasa ịgba nke agụrụ ya ọ bụrụ na ịbatabe ihe gbasara itinye mkpụrụ osisi na ọ nwere mgbe anyị malitere NTI na mbido anyị abịagosi unu ihe bụ ji kọwara unu ka ji si adị kọwara unu ihe ji pụrụ ime kọwasịa ya wee begota ji ndị afọ wee bịa ti ya naanị iji maa atụ ebe a nọkịta bụ n'ugbo m n'obodo m n'ihi ala ka nọ ihe a kịta mụ ugbu a ịfụ ka na-akpagharị ọ ya bụ ịbịa ị na-edozisi aka ji gị aha ọ ya gosiri ị na-echọ ka ji ya bara gị n'ihe iji maa atụ otu a nke ya na-abịa ịkaba arụ nye ya wee ịfụrụ ya a na-enye ha wee ọ ghara ị na-ekofusi aka ịfụ ji onye agbụrụ dị ji kọrọ ọ na-adị iche o nwere ike otu ịfụrụ aka ya na-eko ọ na-eluzu the strength from ihe ọ ga-eji eme ihe hie mana ịbịa revise ya aka ya ma ọ bịapụta ofuma revise ya aka ya tikwu ya na-arụ ụmụnne ya ọ ga-emecha maala ya achara ọzọ ọ ga-arịgo n'inu ya naanị ndị nwere idea ihe a ga-abụ ndị akpaturu anya na wee zụọ iji maa atụ ịbịa na ụdị nke a otu ọnụ ugbu a ibila anyị fụ na efugo ebe ọ gafee ihe ọ na-idire bụ na ịbịa revise ya dịzina eji a revise ya abụ maka ndị na-amara ọbụ dị ụtọ ọ ga-eke ọtụtụ ihe ịbịa revise ya ọbịa malitekwe ọbịa fụba ọgbana na fụrụ gbogotebezie bifo ị ga-abịa tizielu ya nke na-ebu na ọrịbazi ya nke ahụ rịrụzie saịdị elu okokọsịbazie ebe ọbụla ọ fụrụ okonye efuru ya kịta a na-adịkwa very careful atụ ya revise o nwere ka ị ga-esi ya tụọ ya revise ma ọ bụrụ na ịtụta ya revise ịgbakapụ aka ya ọkwa ịfụli ya otu ọnọzi kịta ihe ọ ga-eme bụ ọ ga-amalitekwa rigobekwa ebe a ọrụzie nke ọ ga-arị kịta ọgbogobe ndị na-enwere achara nkwụ na-emekwa ọ bịagorigotekwe ewetekwu ya advice kwa side nka ọkwa ọdụ ụzọ na-abụ osu otu a dịrị gbago n'elu ị na-aghọta ya kịta mana ihe ji wee kwu okwu abụ ndị mmadụ hapụrụ ihe ha kwesịrị na-ekwu ihe ọzọ ihe agụụ ga-eme ndị mmadụ n'igbe a ihe agụụ ga-eme anyị n'igbe a ga-enye anyị nnukwu nsogbu ezi osisi ya ezie ndị mmadụ onye ọbụla na befa tibe ugbo ka o nwee gị na ụmụ gị ga-eritegodi ọ na mgbe ọnwa ya abịa ka ọ bịazie ka ọma na onwe nke iri ise mba ịghọtara ya ị nọrọ ebe ahụ ị nọ taịm a na-aga ihe a bụ ugbo ahụ na ji aha igosiri unu n'oge gara aga mgbadezie dị ugbo ka ọ dị ugbu a ya bụ ebe anyị nọ ihe akịta ihe m batara bụ ka m bịa kpakwasị aka ji ndị a niile ya kpatara na di ji na-anọdebe ji onye nke ọzọ wee jụọ ya bụ ha anyị ga-ahapụziri ahịa anyị n'azụ onye ọbụla ga-egbuchi onye na-egbu ugbo ihe ịfụrụ kịta na nye mmadụ ego ọ bịa mere m ya ebe a spend their money wisely ihe enwere ka ụfọdụ asị nwekwara ihe a na-akọtakwa na ya na ọkwa irukwa ebe esuensi ya na ya na-ana mana ọ gị nwe ya enwe ihe a na-ekwu okwu bụ na ọ gị nwekwu ya enwe ọ nwere mgbe ọ ga-agọghị ahịa ya agọghị riri nne ọka ndị a niile a na ebe a bụ mmụ ka nwunye mụ ga-ata ya ụmụ m ga-ata isi n'ụlọ ọka bụ mụ nwe ya bụ ọka ị na-anya kịta ịfụ na na-anapụsị ya ahịfịa na-enyezu dị ọka aja ka dị ọka wee nwee ike bụ umo onwe grand naanị ọ bụrụ oge ụmụaka bịa ebe ogbutebe ọka gbagị chete na ọ nwere mkpụrụ ọnwa na one ka anyị gbara unu ihe banyere itinye mkpụrụ ihe a na-eri naanị dịka nri mana ugbu a nke anyị na-agwakwasị gị bụ na ihe ahụ anyị gwara anyị na-etinye n'ezie ya n'ebe a ọzọ anyị ga-abịa igosi gị nke agwa amara ya ọtọsị anyị ga-emecha ya echi gatakwa ebe a bịa gosizie gị oge ji na-emezi eme
ụbọchị anyị ga-egwu ya anyị agwa gị na anyị na-egwu ji ya taa ọ na-abụ iribe ji ije gwupụta ya n'obodo gwu egwupụtabe dị ji anyị egosizi unu nke ochie were gosi unu saiz ọ mụtara kịta ka ị wee gwazia m omere agụmahịa dị na mmadụ banwere abawanye ihe na-ekwu okwu ya bụ ihe anyị je ka ifesi nke ikpeazụ a ṅaa ntị ka m gwa gị nke a ka o weghị anya na ka ọnọdụ nke a si wee dị na o nwere onye m ụzọ kịta bịa bụ isiokwu kịta and ị na-agbakọ ihe ọbụla m na-agwa gị ma ebe m na-aga ọfọ ana m agọ ya n'ọfọ ma na-ekwu ya ka ị maragodi amara ka o biri gị ebiri na ntị na ebe anyị na-abụ nọ na mụ na gị na-abụ ma onye na-afụ nkịta ya biri gị na ntị onwezie m ụzọ kịta I want to tell you the truth na ihe m na-agwa gị adịghị mgbagha ọbụla nweozi onye m ụzọ kịta ịbịa gbakọ na some part of obodo a bụ Naijiria iji ma atụ n'ala Igbo be anyị onwezi nchekwa nọ na ya efura kịta na ijikwa wee ma atụ anụzi na iju some questions onye ọbụla na-ajụzi ajụ kịta ya ihe a na-emezi kịta question ka onye ọbụla na-ajụ mgbagha ntị di na-ajụ nwunye kedu ebe bụ which way Naijiria nwunye a na-ajụ di ya which way Naijiria onwezie m ụzọ kwefughị ya kịta na onye isi obodo bụ igwe obodo na-ajụ na ya amazikwa ihe na-eme n'iyo igwe gịnị na-eme amakwa m ama m ihe na-eme n'iyo mụ amazikwa ebe mmadụ ga-esi ịmụ ụzọ ka ụzọ unu si ka kasị a na-agba ebe a ha mmadụ amakwa ụzọ onye na-ekwu okwu ebe igwe mana ọ ya bụ igwe obodo ị gwara anyị n'ịmụ ụzọ ndị anyị ga-agba ụgwọ ka anyị chọrọ ka anyị gụọrọ gị onye nke ọzọ anọrọkwa ebe ahụ eme echemanụ ụmụnna Emeka na-ekwu thank God ka dị ndụ biko ka ese adị nke ụnụ nọ ịmụ ụzọ ọnwụrụ ụzọ ụnụ ma chemanụ ụmụnna echekwa ndị sịrị ịmụ ụzọ ndị ọzọ ga-abịakwa jụọ ajụjụ ndị dịkwa n'ụdị a ga-abịakwa ihe dịkwa ka onye isi ndị ọdịnala sị na ya bụ onye isi ndị ọdịnala ewere jụwa nwezuo ogwu obodo aṅa Chukwu ekene dị ndụ ka aka bụ aka unu si wee nọrọ na agba ihe na-eme aka anyị nọ aka ọbụla na-agba gara gara ịmụ ụzọ ọnwụrụ ụzọ ịma onwerezo ịmụ ụzọ ivin onye dibịa ama akwụzi ụzọ onye bịa na nke onye dibịa iwere ọgwụ na-ajụzi dibịa o nwere ebe ịma dibịa na-ajụzi onye ebe iwere ọgwụ na nke ya nna nwere na ebe ụnụ ma na onye nkụzi na-ejizi ajụ nwata akwụkwọ emu ụzọ ị na-afụ ka o si aga kịta onye last born ka diọkpara jekwara na-ajụzi last born bịa nna ahụ irugwu ikwu okwu ọ mụrụ ebe ịma emu ụzọ ya prezidenti obodo anyị nọ n'ime ya na-ajụzi ndị senate na vice president then president eje na-ajụzi local gọọmenti chairman nna na niile bụkwa ofu gọọmenti wọka ọ nwere ebe ịma ịmụ ụzọ onye isi senate na-ajụ ịmụ ụzọ onye ọbụla na-ajụzi ibi ịmụ ụzọ ma prezidenti gwara anyị na ya amụ ụzọ onye a ka ị chọrọ ịkọrọ anyị ihe anyị ji ekwu okwu a bụ ndị niile ji anyị n'ọrụ kemgbe kwu na ha amụ ụzọ ihe na-ekwukwa ebe ka ụnụ ha kpagbu ndị ji anyị n'ọrụ sinsi niile n'ọnụ na ụnụ m ụzọ unu ji kii onye nke asịrị ya ji kii ndị dibịa niile onye nke asịrị ya ji kii ndị niile na-ebu amụma n'ụlọ ụka pastọ asị na ya ji kii ụlọ ụka pastọ kpota kii isiri ji kii eluigwe kpota kii na ya achọghị ịpụ fada na ndụ ebebe amị mmara weta dị kii eluigwe ahụ ụnụ gwara anyị na unu ji kii ya kpatara o ji bụrụ ọ bụrụ na ijiri oke ịgwara anyị na iji kii na kedu ihe o ji abụzi ịkpa anyị agba ebe ala Lagos soro ogu maka ịgwa na iji kii eluigwe anyị jecha nata anyị aka nọ n'ụwa anyị agbakwa ebe ebe a iji kii eluigwe ihe ka o ruru kịta ibidozi ịjụ ụzọ ị bịa jụwazi anyị wee na-akpagharị ihe ahụ abụkwara egwuregwu ihe ahụ bụrụkwa egwuregwu o si adịkwara n'ihi ihe ahụ na-achọ ịfụ ndị mmadụ na-achọ ime kịta bụrụkwa egwuregwu si egwukwara ụdị egwu a si egwusakwara ụdị egwu a na-arụ na-afụkwa ndị mmadụ ụfụ si egwusakwara na ya ụdị egwu a ya egwuregwu pastọ bịazie ọja jụbazie ndị ụka ya biko ni ụnọ no road that means mgbe niile ị na-agwa anyị no road abi ọ ebe jụbazie fada bịa ojezie bishọp bịa ọja jụba fada biko ewela iwe nna ịmụ ụzọ si ihe abụkwa egwuregwu si egwusakwara na ya gọọmenti emego ka anyị ma na ha mara ụzọ o were anya ha ji uwe sekuriti n'ime sekuriti
ha were nke ahụ dị iche anyị amarazigo na ha were ha amazị ụzọ ya kpatara ebe niile ji agwọtọkọ maka ha mara ụzọ ọgụ na ama na-ada ihe niile na-eme ya ama na-eme ọ maka ha mara ụzọ so a na-akpụrụ mmadụ na nke a ha amagwu na ha mara ụzọ maka onye ọbụla n'ime ha na-ajụzi ịmụ ụzọ ndị na-ekwu ka anyị na ha gara ịkọkwa ọnụ ma ọdụ aka n'ọnụ bụ ndị a ji anyị n'ọrụ for so many years gba anyị na ha ji kii alaeze eluigwe anyị ewee sogharịba ụnụ ka anyị a na-achọ nna afụ ụnụ na-achọ ime unu emekwana ya unu ya kporukwa ya ebe ahụ unu kwere anyị nkwa na ebe unu nara anyị ego ṅaa ntị ihe a bụ ugbo ahụ ọ ka o siri bịa ka m si akọwara ụnụ ya ile anyị fụ ọ ya riri a na-asị mmadụ nna nwoke afọ a ọsọ ejere m vileji ọ dịkwa mma ijere vileji ọsị ya na ọ dị mma nna eje m ịkpakwasị aka ji m ọkwa ịghọtago onye abụ ịkpakwasị aka ji a ụfọdụ abụrọ gị ga-arụ ya onwe ndị ị ga-eji ego wee gaa arụ ego iji wee jee ebe iji ịtakọ nkwobi na ebe a na-ata ihe zurugu ka kịta anụ ọ ka gaa na-efu ọrụ ji ya dị ha kwefere ebe nke a torugbo dị na anyị ga-abịakwa bugharịa ka eme ya ọkwụtọkwa ụzọ na-abụ efuru ya ekodugharịa ya onwe ebe oyi so ọzọ ọ ga-etopụtezi na efuru ya na ọzọ oyi etopụtezi kịta tizieri ya achara osi na achara rigo so ihe nna-achọ ịkọwa ihe abụ ka anyị were mara na ọgụ nke na-ada ada na nke na-adani maka na ihe a m furu na-eru bido gburu ebido ọ mere nga ya bụ omeruo ihe a na-eru na nwere ebe ya bụ omeruo na ifuzie na ihe ọbụla ga na-agbazi ebe ụgwọ give me my balance onye nwere ebe o nyere onye too much o jee na balance ya dị ya ka ị gwara ya na onwe ihe ga-eme mana ihe na-eme maka anyị mana ọ ga-eme ọ bụrụ na o mere ịma na Chukwu abụrụ ozi Chukwu maka na edogo na ọ ga-eme mana gịnị kpatara kemgbe niile na-agba anyị na ọ ga-eme agụụ ere ya bịa na anyị mmadụ abịakwana agbata ọsọ n'ibe m o don't come my house ịgbakwana na fon odo mgbe ahụ ọkụ ahịa adịrị wee jikweni fon fon niile a bụ igbe ihe agbagara nga a na-agba ọsọ ọmọdé bọmbụ ya bụ ọ daa gị na ntị debe fonu gụrụ ịwa agbodo o mebụrụ na ọbọmbụ na fonu ga na-eme atrat dị bọmbụ ịma na isi ike na-akụ na brain onye na-esiri ike a na-ama egwu na-ewu ewu onye ike ma ihe eji achịkọsị aka ọnụ bụ ọbịa ọnọ ị na ofu ume anyị kọrọ n'oge ugbo na ịkọwara ụnụ ugbo nakwa ịkọwara unu na ichetakwara ndị ji anyị ụgwọ o mere ndị ji anyị ụgwọ a ga-agba ụgwọ a ga-emerịrị ihe m da balansị n'otogo achara asị ka m na-agwa gị ha side of seed niile anyị akwụ ụgwọ ya mgbe ọkọnye onye ya nyere gị anụ mgbe ọkọnye ya na ọbịa nara gị ka ikwu okwu ka ikwu ihe ijiri wee mee kpefuru ya ọkwa ihe a na-eme n'ure na mma maka ihe akpacha anya mee ya a na-anọkwa ebe a na-arịọ ọgbajipụ ịghọtago mana ifugo ntu a ọ dị ya ihe a abụghị achara gị arụrụ anyị ebu nwunye anyị eji weta arụrụ ọzọ n'ilo wee bịa bubata ya ngwa bịa maka ụfọdụ a na-aghọtasị ya o nwere ihe a na-akụzicha na ji a ọ bụ na ya ka eji ekwu na ị ga-akpakwa aka ji ga-akpakwa oge nwe ka ọ ga-adị ọ bụ na mụ batara n'oge fụ nke a mgbe ọ na-apụta ewepụ ofu onye ya ume kpefuru ya agbana na wepụ ya ofu mana iji gosi unu ka ngosi unu the example of ihe na-akọwa efuru otu a nke a na-arịgo na nke a bịa n'akụkụ ya bịa gbapa ya kpefuru ya anyị achọ wee wepụ nka ibisi otu a mee kpefuru ya kpefuru ka esi eme ya bụ ịkpakwa aka ihe nke a pụọ ịghọtago kpefuru ya now strength iji ya ga-agbagote kịta maka onwe ezi ihe na-edivide the strength kwe na-aghọtachi ihe ndị a kịta ofuma yes ọ ya bịa chọọ ka kụziere ndị mmadụ eme ya ka ị mara oke mkpa ọ dị na ị ga-enye ohere ka ụdị ihe dị otu a mee ọ bụgodị na ijiri ego ji ya that strength ahụ iji eje agba ọsọ na field ịgbachi ije ṅụma mmanya use that strength ihe niile asụchara ọrụ ile anya kịta efu dị iti na-agba m ebe a mana otu a ka m si arụ ya si nso ụtụtụ ajụgo m nke nrụ n'ụtụ je wa ahụ zụchazi ike bịazie kịta asị ka mbidokwa nke a n'ihi na ndị otu anyị bịa iletara m ọrụ ọkwa ịghọtago so na ọkụ wee na-aghọtacha ebe a nọ ifelu kwe ịghọta ebe a nọ onye abịakwana be m mmadụ na-eku ume abịakwana be m hapụ na oye ezuru m na ụmụ m yes o nwere mgbe ya bụ olu ego iji n'aka kịta onwe ihe ị ga-eji ya wee gotenwu sheke ya kịta
gwakọọ ya kịta ka ọ dịghị ka ịgba m ihe ọ dịghị ka iji ego egotanwu n'ahịa na ega ego niile anyị nwere na-agbari ma ṅaa ntị ka ndọkwa ụnụ aka na ntị ozi igbo ezie m nzi unu ka ndọkwa ụnụ aka na ntị maka nke a ga-emecha Ebo Central Bank allegation a ga-emesịa Ebo Central Bank allegation ga-eme na ụdị ka agba gị nwa bụ onye Igbo na ego dị ebe ahụ adịrọzi ya and agwara gị ya ime gịnị iwu n'ala ike gị bụ ego a ee cheta na nne ya na ngara ebugodi kama ọ bụgoro na onye ọ bụ bịara ọ were ndị oyi iri onye nwere nke m ga-eri ụnụ ga-anụ news Central Bank ofu ụbọchị a na-akọrọ na akụkọ na Central Bank na ego adịrọzi ya because na ikikere niile ahụ ị nwere dị n'aka fa dị olu ikikere nke ị nwere bụ iko ya ugbo na-anabụ nke aka gị ga-ejidegodi aka ṅaa ntị ugbo ịkọrịta chi na-efo na-eto ugbo ịkọrịta chi na-efo na-eto ana onwe nke gị tụkọtala azụ anyị ga-egosi ụnụ ihe ndị a ịfụrụ ya iji wee napụ ahịhịa ibi ebe efu na amalitezi ebe a ga-ebido na-akpụ dị ahịhịa na-edozi ya na-akpụ dị ahịhịa ya mere anyị jiri iji ohere a wee kene unu niile kenekwa m ekenekwa ma mmadụ bụ onye na-eledoro m ebe a anya n'ụzọ pụrụ iche ọ ma mmadụ dị ya ọ ya na-eledoro m ya anya n'ụzọ pụrụ iche bịa kene ọha na eze na ha na-atụkwana anya yes isi anọ n'ugbo ọ ya ka a na-ekwu okwu ya ọ bụ anyị na mme na-enedo elu na anya yes ihe ọbụla dị n'ugbo a ka ọ wee bụrụ na ihe anyị kwuru ala eme ya adị ihe ọbụla na-agara anyị nke ọma so onye ọbụla bụ onye batara nga n'ugbo anyị n'ụdụ na abụọ na-afụ na ya nwa bụ ugbo ọ na-aga ekorigo na-eme and ihe a na-eme kịta bụ a na-akpụchala eje anya na-agba ya mkpụrụ maka agụụ agụụ na agụụ na-akpa nke agụụ na-abịa o nke a bụ egwuregwu ka anyị ka na-egwu na agụụ nke bụ agụụ abịa so na anyị ga na-eme ihe a ka ọ bụrụ ihe anyị ji na-eriju afọ wee na-eche mgbe ihe nwa ji eme na ije eme anyị mara n'aka bụ aka ịdị kama na Jizọs anyị nọkwa mana nke a bụ eziokwu Chukwu nọ nso nsogbu abụla amadị yes ọ ga-eche anyị duo anyị so ihe a ịfụrụ bụ ihe ya bụ ikikere anyị na-enwe ya bụ ikikere anyị na-enwe inwe akpụ ihe izize mbụ a na-adị enweta n'ugbo a ịfụrụ dị ihe abụ anyị akụọ n'ụgwụ bee ya bụ ihe izizi ịkụ ụgwụ aka ọtọ ya ọzọ bụ igbuo ọka bụ ihe ọzọ anyị erite n'ihe na-aha ntị n'ofu ugbo ahụ ọzọ kwasa bụ ntu ngharị ya grain ahịhịa mbụ n'ọrụ a ọ dị ya obere oge green eto a na-eripụgodo ife nwa obere oge oto akụrụ m ya aṅara ọ kara pụrụ epu ya dị ihe agara m ya ntụ ọ dị n'ugbo ebe eni a na-akwa na aṅara dị adị ama ka ọ ghara ebe anyị si anya bi aṅara ka ị ghara ebe anyị si anya bi aṅara ohikwa nne so ụmụ ihe niile ahụ onweghị ihe mkpụrụ ihe nja eti ifo ọ nwere ihe ọ na-achọ ime ka ịmata bụ na ugbo ahụ i gburu na ị ga-akọ ọtụtụ ihe n'ime ya ihe na-abụ eriri ị ga-erite ya yes akọrọ m ya etiri m ihe dị ka ede ma ede ọ kọrọ dị ya na nga ofu ebe ihe ị ga-erite si na ofu ugbo a ndị ha ga-afụ ya ọkwa bụrụ ọnụ etu ya mana uru ikpeazụ a na-eri na ya na-abụ okporo akpụ na-abụ the last uru maka na akpụ abịa ga-emesi ya wee kọpụ ebe oke mmadụ ka eji eme yes oke mmadụ bịa beghị je kpụrụ ji were ofu onye bịara beghị na ụkalị agụ a mmadụ gbapụta nwere ofu ogbe eji etu ụlọ bịara kịta aba n'ime ụlọ yes eje sere ji ofu ogbe eji daye ewe ya asụghịbarị ụlọ ọ mark of respect erie ya eji enyere ezinụlọ aka ebe ihe ofu ogbe eji eri ya n'abalị ka agụụ ghara igbu ha nke unu fụrụ unu bịara ihe a abụ m agadi nwaanyị mana ji adị akọ m eziokwu enwere ike odo na anyị were ụwọ mmụọ ihe gụrụ anyị bụ graji mma abalị ụlọ were ije sụọ ọrụ ya ọnụ ya bụrụ otu okpukpe unu rie ya ọ ga-adịrị ụnụ na mma ọhịa na ihe na-akọwa asụ ya anyị nwadachi iji o so media nwa ụnụ ofe ụzụza maọbụ ofe akwụ mara mma a ga-eji wee rie ịghọtago bezọ nke isi wee chọ na mgbanye ụnụ amewugwere
anyị emechago na-afụna aṅara ahụ m kụrụ apụchaghị niile ahụ anyị abịa ọzọ efe mụ na-arụ yes oke mgbe enwere m obere mma o nwere ihe niile ma mma nke nwoke ma mma nke nwaanyị ndị ji eji ike eje ọrụ a na-eyi ahụ echefuna a emu na-eji ya ọnụ ahịa azụ n'ofe Mara- olo nnukwu akụkọ ọ na-ajụ ya ajụ nnukwu akụkọ si abịa aga na-akpagharị mana ya bụ uche nke obuka ọ tụbara nwaanyị asụkwara ya aja apụ apụ n'ugbo isi agịnị obuka kwa ubi ya o buru n'ịchadị ndị na-akwado NTI TV bụ Flawless Cosmetics Limited. Ọ bụ ha na-arụpụta Baby Secret ka ahụ nwa gị dị pọlị pọlị.